Afiaolu Festival. 2023. Mana nke a bụ liche maka Ikolomọ Media azịrị ya n'ụzọ dị iche ọ wee dịkpa ọkpọrọ kwageze ntị emume a ga-esi gaa ọnwa Ọgọst ka ọ ga-akpọtụ ụbọchị Wednesde 23 Ọgọst Ameme ga-agbapụ ọsọ a ga-eji ejije Igbo akpọrọ echi dị ime wee bido n'abịa emume ka bụ ejije kọwara ihe niile oro ụbọchị Tọzdee 24 Ọgọst a ga-enwe nwafọ orizu workshop nke isiokwu ya ga-abụ ịkpalite mmụọ gị dịka ezigbote nwa afọ Igbo abụne gị echiche ihe esi wee obodo ndị odogwu pụrụ iche ga-akụzi ihe dị omimi oro ụbọchị nke ịtọ n'ụbọchị Fraịde 25 Ọgọst ụbọchị ahụ ga-abụ Heroes Day n'ụzọ pụrụ iche a ga-eli olili ezigbo ndụ nna anyị ukwu bụ Steven Ositọsadebe ncheta egwu dị omimi nke ga-esi n'aka odogwu nwoke Chijioke Mbanefo ndị ama ama n'obodo ga-anọkwazi ụbọchị anwa ịchụgo ọbara mgbali elu Belemazi Meda ga-anọkwazi n'uju itinye gị azụ banyere asụsụ na omenala Igbo anyị olu ụbọchị nke ịnọ ọbụliti mmọnwụ mmọnwụ na-ebu ụzọ ije a ga-abụ Ajọfịa Nnewi na mmọnwụ ọbụlite na ndị ọzọ ejiri ya chịkọta emume Afiaolu 2023 anyị na-akpọ unu Igbo niile ka anyị pụta n'uju wee kwado ya bụ emume ọrọ ma ndị ọcha na-ataba ya gosi ha Afiaolu Nnewi ya jiri anya gị gbara onwe gị ekeresimesi Ikolomọ Media daalụ maka ịhazi emume a ụdị pụrụ iche unu chọọ ka anyị chiga n'afụfụ ndị akpọ na-abịa chebe obodo ọ na-abụ idunye oke chekwaba azụ